chifu ezi amaka ọ na-enwe aṅụrị maka na ọ zụchara ụmụ azụcha obodo mụta ezigbo nwa basị na ọ dị ka anyị na dị obodo mụta akala ogheri asị na ọ dị ka ndị ikwu nne sị na ọ dị ka ndị bebe mgbe yiro nna mgbe yiro nne onye ka nwa na-eyizi ya bụ ajụjụ anyị na-ajụ igide nwezi ya amaka oke mmanwụ ezi amaka onye mmanwụ ezi amaka odoguduba gara nwezi amaka obele mmanwụ ezi amaka igide jusu nwezi amaka ndị ya bụ Veronica ezi amaka nwanyị bụ ebi ọ na-enwe aṅụrị na ọ bụ ezigbo nwa igide tọlụ Innocent ezi amaka gara gịnị ndị Igbo Managing Director Ines Investment Limited EF Investment Limited Galagidi Igbo Onyoma Innocent ezi amaka Solution ezi amaka Shopping Onyoma Shopping ezi amaka ọdụdụ nwa na ọganịrị gị mma mmanya bụ Shopping tọla ntonia nwunye anyị bụ nene n'ụwa nwanyị bụ ebi ya ada ezi amaka nwanyị ọma ibuje gị n'ezi amaka ma o buru jipu na-aga lezi jipu ya buru iche onye ọbụla na-etiri eze ego ndị Igbo na-aga eze ego wezi amaka eze ego ka Enugu World Bank onye ọma na-eji egwu m bụ onye chọba ọgọjọ ya ude maka na ọ bụ chi na-eme eze a na-azara aza onye chinyela eze ọbụla eze ịbata balotu ibe na-akpụ ihe bụ mebụla onye ọ na-abịa ruo n'ụwa niile ozi m ụka n'elu ihe Emmanuel Nwude na-aba gana owele aba gana owele Igbo niile ozi m ụka n'elu ihe ma ọ na-eke aka ụnụ omela ọra aba gana onye ọma oji nke ihe eme na aba gana Managing Director Top 3 Oil Mill Nigeria Limited onye ọma ozi m ụka n'elu ihe ezigbo ọyị m mgba na-eze nke nsogbu ọrụ ụlọ Dr. Alphonsus Omigbeke ọkasị akasị nke nsogbu ọrụ ụlọ nke golu moto bunye nwa bụ nwanne ge ntị aka ekpuchi ọnwa Security Officer Kuba na-ese nwa mama ozi m ụka n'elu ihe Prince Ephraim ilu ọzọ enyi ya bụ akana maka ide abụ akana Ephraim ọka bụ tozu Otolo Nigeria Limited onye nwa igide wezi amaka oke mmanwụ ezi amaka egwu mmanwụ ezi amaka oke mmanwụ ezi amaka igide wezi amaka oke mmanwụ ezi amaka igide wezi amaka oke mmanwụ ezi amaka
n'ego n'ụga ugosinyere n'ugbo ezi oyi ọma nne mụrụ Chris Ụba n'ụmụ ọrụ vileji n'ụga na-agbata lokal gọọmenti ka Anambra o bidoro ije akwụkwọ na Christ Church Primary School nke dị n'ụwa dị Enugu o jere akwụkwọ o wee banye Colliery Secondary School nke dị na Nkwo n'Enugu iwe dịrị n'ụlọ akwụkwọ n'ụwa ịma na onye ọbụla na-akụrụ ya aka iwe ji mara odogwu esele n'ego n'ụga esele n'ego n'ụga esele n'ụmọnị esele n'ụmọnị esele n'ụmọnị esele n'ego n'ụga esele n'ụmọnị esele n'ugbo n'ụga esele n'ụmọnị esele n'ụmụnị n'ụga esele n'ụmọnị esele n'ego n'ụga esele n'ụmọnị emesiri ịba nke isu anyị ọcha esele n'ụmọnị obodo oyibo o jere Ottawa Canada jesi pụta wee nata Nigeria wee bido bizines ya ọ bụ importer and exporter Chris Ụba esele n'ụmọnị mgbe ego ji karịa onye bụrụ milonia ka o ji wee bụrụ civil engineer obido civil engineering na building and contract eze nwa Philip Ụba eze kwesịrị nke dị n'ụga ọdịgadịyo ma nne ya bụ besi o kwesịrị eze nwanyị ọma kacha uji wee si n'ọmụmụ n'enu ụwa kwanye ụkwụ ya maka na o kele ịnụ nwanyị wee nụta Gloria ibe anya ụba nwanyị ọma oyidi ya nwanyị ọma ibe dị iche n'isu anị ọcha ibu Chris Ụba tụ onye esere n'ego n'ụga ugochinyere n'ugbo company ka eji mara esere n'ego n'ụga ezi oyi nụọ Ile Chris Limited Oil Construction Company TT&T International Nigeria Limited KK Construction Company Limited ọgbapụrụ mmiri n'ụga sibe abụba mmiri na nkịtị ndị o nyere scholarship karịrị akarị esele n'ego n'ụga onye wetụrụ imene n'ụwa ọlụ ya nọnye ụba no
isi ọjọọ ọchịagha n'ọka ugochi nyere ugbo
ya maka o. Ezigbo ya maka. Ezigbo ya maka. Eboli wa nọrọ. Ezigbo ya maka. Mmiri na-ezolo n'Enugu Agidi. Ezigbo ya maka. Emmanuel Nwokoye. Ezigbo ya maka. Isi ya gburugburu n'ugbe. Ezigbo ya maka. Kedụ ụtọ n'ịgba o. Ezigbo ya maka. Anụ ya bụ na n'Ọnịcha o. Ezigbo ya maka. Dịka anata ọgwụ dị ndị ilo nye o. Ezigbo ya maka. Ezigbo ya dị mma o. Ezigbo ya maka. Isaac Asemota o. Ezigbo ya maka.